na-egbu na ntị echighị m ọkwali okirikiri ka na-agba ụkwụ ose adịghị ala ihe enu unu mana nwaanyị mụta ite ofe mmiri mmiri di ya mụta ịpịa ụtara aka wee sụrụ ma wụrụ nne masịkwazie na nkiri ka a na-ekiri ododo ejidododo n'ihe ozu ka njụkwa ndị be anyị unu ewekwarala m iwe na mụwa agadi nwaanyị na-emekwanụ mvụni ụkpabi evunie m ukpe ekwulekwu maka nnataba ibe obi Igbo na-ekele m unu ndị ọma njem ọnụ n'ụlụkwo n'ugbo achalugo nwaanyị mgbe meburugo kwabata n'ọgbọ n'ebe ọnọdụ mmụta na ahụike nke obodo anyị dị ụnụ mana mmụta bara nnukwute uru n'ala anyị mere ji asị na onye njenje ka onye isi awọ mma ma wụrụ nne onye na-enweghị mmụta n'ọkwanụ ka onye ọbụla kọrọ n'isi ya ọkwa njọ obodo ọbụla nwere ndị gụrụ akwụkwọ na ibe ọma na-erutewe nso ọkwa nne ya bụ ndị osi ọchịchị obodo anyị kwanụ mbọ dozie ọnọdụ agụmakwụkwọ obodo anyị ka ọ dịkwanụ ka ụka kpara akpa ọwa isi ka eji ekwe ya nnene ndị nne na nna na-agbakwa mbọ zụọ ụmụnụ n'akwụkwọ maka na nwa m bụ onye ọkaikpe bụ maka na nzụrụ ya n'akwụkwọ na nwa m bụkwanụ dibịa oyibo bụ maka na nzụrụ ya n'akwụkwọ ọkwụ eziokwu eyi olokonyelu ndị isi ọchịchị obodo anyị biko n'udo ndoliko gbanụ mbọ dozikwazi ọnọdụ ahụike obodo anyị maka na ibe anyị na-ahụ n'ọya COVID-19 na nke dakwasara mba ụwa niile egosila na ọnọdụ ahụike anyị adịchabeghị otu o kwesịrị ịdọ ma wụrụ ajọ iwe unu makwa na ahụike bara nnukwu uru n'ala anyị mere ndị Igbo ji lecha anya kụọ nwa wawa si na iwe aka ndụ ọma wụrụ nnene ndụ kụba ọkwa mma akụ aka ndụ ọma wụrụ ibe mere eme ma sikwazie na agharụ ndụ kpa akụ onye ire erie ya ọma wụrụ ajọ iwe ya bụ ka anyị jikọọ n'ụwa aka ọnụ gba mbọ dozie ọnọdụ ahụike na mmụta nke obodo anyị maka na anyị ụkọ mamịrị ọgbọ owuwu ayiri n'igwe achụwa ndị ilo ma wụrụkwa ụtọ na ụtọ ka nwanne na nwanne ji kee nwambe ha dịka ibe a na-atụnye n'ọnụ ka njụkwa eyi a sị na-ekelekwa n'onye gwọrọ akịdị otinye mkparabi ya bụ anya wụrụ ugo ya onyere ugo na anaghịkwa na ugo kwada ugo eze nnụnụ ma wụrụ nnene agaghị m emechi ọnụ nwa bụ na m ekele n'ụzọ pụrụ iche onye isi Chineto Ozigbo Foundation onye nwere mmasị pụrụ iche n'ịkwalite asụsụ na omenala Igbo mere o ji lecha anya wee hazie asọmpi ya mụghachara ugo wee gbalie egbe menu maka na asịrị na akọta nke dị onye ọrịa mma osisi werite ya isi enu ọma wụrụ nnene onye isi Chineto Ozigbo Foundation achara ugo nwaanyị mgbe m na-ekele chi gị na-ekele ike nka gị na-ekele ibe na-ejere gị ozi ma na-ekelekwa ibe ị na-ejere ozi asịrị m onye isi n'ịga adị Igbo bụ Igbo ka m bokọba iwe m ga-ekwu ka jukwara m n'ọnụ unu mana onye ala si na ọ na-eme ọchị ikwu ọzọ zawa ya n'ọnụ maka nnatawa ụbọchị nta anyị achụzienụ n'Owere nchi ya bụ kudochi anụ ise